boy bịa chụọ anyị na ndị ụmụ nwanne m ndị Ochie Rangers nke kacha na-atọ m bụ na ahụrụ m ụmụnne m afụrụ ụmụ nwanne m na Egwuregwu. Ụmụ ibe mma mmanụ ihe akụkọ na ihe ncheta mere taa na Atlanta, Georgia mgbe ọtụtụ ndị ọchị egwu gbabugoro ndị Rangers International Football Club nke Enugu si akụkụ ụwa dị iche iche ebe ha bicha wee gbakọta na Atlanta maka emume pụrụ iche nke ha mere. Ndị be anyị biko matanụ nke a, ọ bụ football, ya bụ soccer ball ka ndị amalinze na-akpọ mkpomkpo n'olu Igbo. Football ma ọ bụ soccer ball, mkpomkpo, football game ma ọ bụ soccer game, egwuregwu mkpomkpo, biko ya biri unu ebiri na ntị. Abụ m Amalinze JJ Azi maka ịgbasa asụsụ na omenala Igbo. Esi na Amalinze Igbo Educational Program Network na-ewetara unu ozi ndị a. Ndị Ochie Rangers na ndị Atlanta Eagles sọrọ mpi egwuregwu mkpomkpo enyi na enyi na ama mkpomkpo dị n'ime nnukwu ama egwuregwu a na-akpọ South Eastern Athletic Complex dị na Litonia na mpaghara Atlanta, Georgia, USA. Emereme nke taa pụrụ iche. Ọtụtụ ndị Ochie Rangers zara oku nke a. Ndị be anyị, unu mara na Rangers International bụ otu ndị egwuregwu mkpomkpo ndị Igbo niile na East Central State ji welite isi na Nigeria, Africa na ụwa niile mgbe a lọtachara agha. Ya bụ ka unu ghọta na otu mkpomkpo Enugu Rangers bụ nke anyị. Onye kpọrọ oku a bụ nwa amadi Igbo be anyị ihe gbasara ọganihu ndị Igbo na-amasị bụ Doni Emeka Ịkpa. Nwa maazị a bụkwa onye na-achị ndị Enugu Men's Club na Atlanta. Ọtụtụ ndị mmadụ ndị ọzọ sonyekwara ya n'ịhazi mmemme nke a. Nna ukwu Rangers International bụ Chukwuemeka Benson Ejindo na odoziakụ ya bụ Yuyu Ejindo chiri ọkụ si North Carolina gbadata wee tinye aka n'ọrụ ọkụ ka ahụ na ihe niile gara nke ọma. Odoziakụ Yuyu Ejindo gbachala ugo nwanyị, ọ bụkwazi dibịa ahụike. Ụkọchukwu John Paul Ezeonyido bụ onye isi ụkọchukwu nke mgbamgba Christ Our Hope Catholic Church Litonia kpere ekpere na ịga ọjị nke ejiri mepee mmemme nke a. Ọ bụ na mgbamgba nke ya ka ama egwuregwu a dị. Ndị be anyị wee na-asị na ọ bụ onye nwe ala nwe egwu. Anyị ekwudoghị emereme ekpere na ịga ọjị, mana anyị kwudoro ụkọchukwu John Paul ka ọ na-ala ala. Ọ tụnyere anyị obere azụ. Ebe anyị na-akpa nka mara ọbe nke unu bịara ịnọzie mgbe m wepụtara ọjị a na be m ka unu nọ iko ndị ọnụ na-akọnsọt m wee bịara. Can you make such a mistake? Ugbu a ka njuzi nke a, ọ bụ maka gịnị ka ejiri sinye mmemme nke a? Ọ bụ gịnị na-eme? Ngwa ka anyị jụzianụ otu onye ama ama n'ime ndị otu Ochie Rangers bụ onye isi oche Christian Chukwu ka ọ kọrọ anyị. Ndewo, ịbụ onye ama ama onye isi oche Christian Chukwu. A na-aga akpọ Rangers ọ dịka akpọrọ gị aha. Biko nnọọ ije na Atlanta. Daalụ, ekele gị. Biko ọ bụ gịnị butere gị na Atlanta taa? Ihe butere m na Atlanta taa bụ na ndị ụmụ nwanne m ndị Ochie Rangers sịrị ka anyị bịa ka anyị nọnyere fa because fa na-achọ ime ife fa ga-eji wee sọpọtụ ha tim anyị
na Nigeria because now over 32 years now team anyị win or anything, and we decided that I am for everything to government. Ka amara the way I get support maka identity ndị Igbo, if I be back, ka anyị nọkọrịa back also that Rangers side ga-echi atakwa back to Efobu. Ochie nna bikisi wee kawa ọ dịkwa mma maka na ọ bụ Rangers International ka eji wee mara ndị Igbo na-egwuregwu mkpọmkpọ. Ị na-akawa na ọ bụ ya bụ njirimara onye ndị Igbo, ya bụ identity. Nna biko kedu ka egwuregwu mkpọmkpọ dịzi kịta n'ala Igbo? Ọ na-ewulite ka ọ na-agbada? Onye anyị ha iji bịa ka anyị na ụnụ nọkọrịa ka mara ka anyị ga-esi welite elu maka na ọ na-adazi ada. Ka ihe si wee dịzi ugbu a, ị mara ndị be anyị tụrụ ilulu si na ọ bụ onye bụ igu ka ewu na-eso. Ugbu a ọ bụzi ego ya bụ okpogho bụ ndị na-adọta ndị mmadụ. O nwere ụdị nkwadobe ahụ ndị Rangers nwere iji wee na-adọta ndị na-akụ egwuregwu mkpọmkpọ ugbu a? Anyị nwere anya ka anyị ji aja na anyị bido n'ụmụaka anyị ndị obere ka anyị zụba ha ha na-eto tolite ọfụma wee banye na Rangers wee kwụ bụrụ ndị na-supply players ka anyị si supply those days na Green Eagles. Ka ị bịa mgba na Green Eagles ndị Rangers na-abụ half of the team. Nna biko anyị kelere gị ka isi wepụta ohere wee zama ajụjụ. Ndewo birikwa. Ka anyị dị n'ụmụazị anyị na-agụ egwu nke a: okereke dundundu kpai okorafọ dundundu kpai kwe na ọ ga na-aga ngwo onye ọzọkwa ama n'egwuregwu mkpọmkpọ n'ala Igbo, Nigeria nakwa ụwa niile njụrụ ajụjụ ọnụ bụ onye nche goal Emmanuel Ọkala. Na ndewo onye ama na goalpost a na-akpọ goalkeeper aka enwe ime Ọkala. Ọ bụ anyị na-agụ abụ agbaghịsị anna mgbọgụ agbakpọtụsị anna mgbọgụ. Biko ọ gịnị butere gị na mbodo Amerịka? Anyị bịa mmemme ndị Rangers ndị nke Amerịka branch. Nke a bụ iji arọ na-abụ ka ji wee tinye izikọfa wee zie anyị ozi anyị wee bịa sị ka anyị kwanyere fu ka anyị nọrọ kwado ha na-eme. Ya na-eme bụ ka e wee maa ma a ga-afụ ife ga-eji wee nyere ndị Rangers aka ka o kulitekọta ọnọdụ gboo maka Rangers bụ isi sekpu ntị ndị emerila anyị n'ahịa. Anyị were ihe egwu mgbọmgba wee sodo ndị Naijiria bụrụ ọkamarị bụrụ Ochie Eze wee marakwa anyị ọzọ. Ife anyị na-achọ ime anyị bịa ime. Daalụ nna biko mgbe ị na-eche goolu mgbe ahụ na onye gbaa isi anna mgbọgụ ọ gbakwa isekwa n'azụ ezi. Ugbu a nsogbu ndị Rangers na ndị Naijiria niile nwere bụ onye na-eche goolu. Biko kedu ihe a ga-eme ka ewepụta ndị na-eche goolu ka a bịa kwugobigala dị na-amapụ anyị ma anyị na-agba egwuregwu mkpọmkpọ? Kamgbe m rapụ iche goolu enwekwa ọtụtụ ndị ọzọ mara eche goolu, mana ife dị na ya bụ iweta onye mara anya ya bụ iche goolu ka ọ na-azụfa. Gụnwa na onwe gị ị nwere ike ịba n'ọrụ ịzụ ndị na-eche goolu? Agbakwa m n'ọrụ Naijiria mma nsị mba mana a ga-akpọ ya maka ndị be anyị si na-akpọ ya bịa chụọ ya na si akpọ ya bịa nyere aka anyị nwere ike nke Chukwu. Alụgokwa m dị ọrụ mbụ. Nna biko ekelere gị ka isi bịara anyị ọbịa ka isi wepụtakwa ohere wee zaa anyị ajụjụ. Ndewo. Chukwu gozie daalụ. Gọzikwa gị. Ndị be anyị unu mara na Ochie Rangers ndị a gbara ndị Igbo egwuregwu mkpọmkpọ na-anaghị kọbọ ma ọ bụ afọ. Ihe ha nwetara bụ ego mmiri oyi na aha otutu. Ndị be anyị na-ekwu na aha na-etu nwa dibịa na-akarị ihe ọ na-agbata n'afa. Mana ọ bụrụ ihe dịka oge ugbu a ka ha gbara ụdị mkpọmkpọ ha gbara mgbe ahụ, n'ezie ndị Chelsea, Liverpool, Arsenal ma ọ bụ Europe na Spain agaghị akwụli ụgwọ ha.
maka na n'oge ahụ ha nọ n'ihe a na-akpọ na mmadụ nọ n'egwu maọbụ nkwa. Ma ya dịba ndị be anyị sịrị na anaghị eje ụnyaahụ eje, ma adịkwa ama ama o, ha dum na-emecha nke ọma n'ebe dị iche iche ha nọcha. Ndị Ochie Rangers bịara mmemme nke a n'igwe. Unu ka na-ahụ ha ka a na-ewetara unu ha n'onyonyo. Gwa bụ Christian nwoke ọcha amara ga-amara n'egwu mkpọmkpọ ịgbara Rangers. Agbara ọrụ m Rangers, mama m against Rangers. Vasco da Gama. Biko ọ bụ gịnị na-eme taa? Ife na-eme taa bụ na Christian Chukwu na Ime Ọkala na ndị Rangers Galibi City anyị na Atlanta tata. Ọ bịala anyị ọbịa. My brother. Na ndewo. Biko gwana anyị aha gị. Aha m Chris Ọpara. Ị bịara ilele ihe egwuregwu mkpọmkpọ nke a? Abịakwara m ilere ihe ndị Green Eagles na ndị Rangers bọọlụ ha na-agba. Ha emekakwa ọfụma, ihe adịrọkwa izi. Ọ dịrị ofele, my brother. Nna biko gwa anyị aha gị biko ị bịara ihe mmemme nke e mere maka ịsọmpi mkpọmkpọ ndị Rangers mgbe ochie na ndị Green Eagles Atlanta bịara. Ọ dịkwa gị mma ka o siri gaa? Eye ka unu siri na-anụ n'ọnụ ndị a ajụrụ ajụjụ ọnụ. Ọgbakọ nke a bụ maka ịchụ nta ego maka nkwalite ọkwa ọnọdụ egwuregwu mkpọmkpọ ndị Rangers nakwa na Naịjirịa gburugburu. Dịka ndị zara ajụjụ ọnụ siri kwuo, enwere ọtụtụ ụmụaka chi nkwa ndị mmadụ na-achọpụtabeghị achọrọ ka enyere ha aka ka ha pụta ife. A ga-eji ego a ga-enweta na nta ego nke a wee kwalite ụmụaka ndị a chi nkwa n'egwuregwu mkpọmkpọ. Ndị Ochie Rangers na-akọwa na ọ bụ ọrụ ha ịchọ ọkụ n'ọnụ ọgba ka ndị nọ n'ime ọchịchịrị ọgba were hụ ọkụ na-amụ n'ọnụ ọgba wee soro ya pụta ife. Maka na ndị Igbo sịrị na anụ zọrọ ụkwụ ya zoro aha ya. Ha jiri ịsọmpi egwuregwu mkpọmkpọ were mepee mmemme nke a. Ngwanụ leenụ ka egwuregwu mkpọmkpọ siri gaa. Egburu ya ịchafụ. Ndị be anyị na ama egwuregwu dị na South East Athletic Complex na Latonia mpaghara Atlanta, Georgia ka ndị Ochie Rangers na Atlanta Eagles na-asọmpi egwuregwu mkpọmkpọ enyi na enyi. Ọ bụ ndị Ochie Rangers yi uwe na-acha ọbara ọbara. Ndị Atlanta Eagles yikwa na uwe na-acha akwụkwọ ndụ. Oke ọnwụrụ iwe Ifeanyi dịka onye egwuregwu ọ dị ya n'ụkwụ. Oke Bodman ji mkpọmkpọ ugbu a. Ọ chọọ onye ọ ga-enye ya ọzọ ahụ egwu. Onye azọ a na-azọ ya azọ. Ọ bụ Nnamdi Anyafo ga-atụbata ya. Nnamdi Anyafo onye eke. Egwuregwu mkpọmkpọ na-agakwa n'ihu. Ndị Atlanta Eagles akwarala onye Ochie Rangers dete n'ala. Agbapụgo mkpọmkpọ. Oke Bodman, Stoneface, Igwebike, Stoneface onye na-achụ bọọlụ ọ bụ Morris anarala ya egwuregwu mkpọmkpọ a. Ndị be anyị unu ga-ahụ na ọgụ ụfọdụ ọ na-adabata n'ọlụ mkpọ ya bọọlụ. Eye ọwụ bọọlụ mana ihe anyị na-akpọ ya bụ mkpọmkpọ. Ya bụ gbaghara nụ m ma mkpọtụ ya bọọlụ ọgụ ụfọdụ. Oke Bodman, Ifeanyi dịka onye egwu Atlanta Eagles. Oke ọnwụ dị iwe ọ bụ ya ji mkpọmkpọ ugbu a. Ugbu Igbo ọ bụ goal! Ndị Ochie Rangers International asụnyego otu akpa ugbu a. Kụrụ enyere goolu ahụ. Ọ dị m ka ọ bụ Stoneface, Igwebike. Ndị Ochie Rangers Ifeanyi dịka ọ gwara ya sị ya na duru na-akarị ụrụmgba. Oke ọnwụ dị iwe onye butere egwu a ọ galiba. Nnamdi Anyafo egwu
Atlanta Eagles, born Atlanta Eagles. Oh, onye na ịgbara kini mbano obi ebi ejikwarala nke a wee gbubie maka ezumike ka gbara egwu mkpọmkpọ nke ọkara mbụ. Ndị be anyị ọgbọ juru eju, ụmụ ibe moto obi aṅụrị, ọ bụ ihe dị egwu, kwana ihe akụkọ, kwana ihe a ga-akọ akụkọ maka ya oge ọbụla. Ihe mmemme taa, ndị Ochie Rangers, ndị Atlanta Eagles asọmpi enyi. Na ngwụcha ọkara nke mbụ, odogwu ndị Enugu Rangers chigodi otu ọkpụ were na-akọwara ndị Atlanta Eagles onye bụ nna ha ukwu. Na nkwụsị ezumike nke a, ajụrụ m ọtụtụ ndị Ochie Rangers na ndị ọzọ ajụjụ ọnụ. Biko gerenụ ihe ha kwuru. Nna biko ndewo, biko gịnị bụ aha gị ọzọ nna? Azụka abụ. Azụka nna bụ ndewo. Gịnị ka isi hụ egwuregwu a na-agba taa? Obi dị m mma na nne ebe a today, at least to hang out with the boys. Nna ndewo. Biko ọ bụ gịnị bụ aha gị? Okeọnwụdiwe. Unu na-agba mkpọmkpọ unu na-agba bụ kedu ihe nji ya gba maka ya? Anyị na-enwe convention ndị Rangers Legends wee na-asị ka anyị nyere ụmụnne anyị aka, ndị nke nọ na obodo anyị na ndị ọzọ na-agbakwa bọọlụ nke ife na-esiri ike, ka anyị wee na-akwado ha na mmekwa ka ụmụaka na-amalite egwuregwu wee gbanye uche, maka na onye ọ na-emere mma ulu dị na ya. Thank you. Nna ndewo. Biko ọ bụ gịnị bụ aha gị? Tọtị Okoro Tọtị. Egwuregwu mkpọmkpọ a na-asọ taa maka ịkwalite Rangers, ọ dịkwa gị obi ụtọ? Ọ dị m obi ụtọ. Nke kacha na-atọ m bụ na ahụrụ m ụmụnne m mmadụ niile abịa zukọ n'ebe a. So ihe Rangers mere anyị na mbido aka na-emekwa ya. Obi ụtọ. Nna ndewo. Ọ bụ ogo abụgo gị ba ndị Rangers? Biko kedu aha gị? Bọbụ Banwa. Ndewo. Emereme a na-eme taa ọ dịkwa gị obi mma? Onye mara mma maka ụdị ihe a na-eme obi aṅụrị. Ndị na-agba bọọlụ a bụ ndị gbara bọọlụ mgbe ụwa ka nọ n'isi. Ilegwe n'anya ihe onwe ndị na-ahụ mgbe ibe ha for the past 30-40 years. Nna ndewo. Ọ bụ gụ abụ biko birikwa. Kedu ihe a na-eme taa? Anyị na-enwe ife a na-akpọ get together. Ndị ọbụla gbaalụ Rangers anyị gbakọta na Atlanta ka anyị fụọ onwe anyị. Nwoke m mgbe gboo nnukwu biko ahụrụ gị ebe ị na-akọwarị egwu, ọ bụ gịnị na-afịọ taa? Rangers International. Biko ka ndị na-ege ntị nwere ike ịkwa anya aha gị? Aba m bụ Mike Nwanolu Ganiba. Mike Nwanolu. Ndewo. Ihe a gbara agba taa maka ihe eji maka ya eme ihe a, ọ dịkwa gị obi ụtọ? Oh yes, obi m afọ afụrụ ụmụ nwanne m na ọya bụ maintain ndị si Nigeria ma ndị nọ here. My brother. Biko kedu bụ aha gị? I'm Humphrey Lee Agunwa, but they call me Field Marshal Tito Lee. Tito Lee, ndewo. Biko ị gbara ndị Rangers mkpọmkpọ mgbe gara aga? Mgbe gara aga, the 70s, the pioneers of Rangers. Biko ihe a na-eme taa ọ dịkwa gị obi ụtọ? Ọ dị obi ụtọ, anyị na-emere onwe anyị. Ka ihe ahụ na-agba ọ ga-agakwa n'ihu? Ọ ga-aga n'ihu, ọ ga-adị n'ihu. Ndewo ka isi wepụta ohere anyị ajụjụ. Nna ndewo. Well, first of all, mụ bụ Charlie Warrior Okoye. Yes. Kedu ihe ị bịara ime taa? Anyị bịara fo ka anyị honor club Enugu Rangers that took us from grassroots to America 35 years ago. Ngwalenụ ka ihe siri mee na ọkara nke abụọ. Ndị be anyị abatago na ọkara nke abụọ na mkpọmkpọ enyi na enyi nke ndị Ochie Enugu Rangers na ndị Atlanta Eagles nke anya unu ga-ahụ ka ụmụ ibe na-amarịta njakịrị. Onye ji egwuregwu mkpọmkpọ Ifeanyị Onyedika, onye nze Ifeanyị Onyedika, onye nze na-apụ ọsọ, onye ji mkpọmkpọ ahụ ọ bụ onye nze, o jiri ofe ọkọ gafere ọgbafuru agbafu. Onye Ochie Rangers apụ ọsọ, ọ na-apụ ọsọ kpọngiri ma kpọmere nnukwu na ọsọ kpọngiri ma kpọm, ọ gbapụrụ onye nze na n'ihu ọ na-agba ọbụgo ndị anyị, ọ bụ onye nze nyere ya, ọ bụ gol onye nze
onye nze lezienụ ya n'ije nwayọ slow motion ije nwayọ ebe agbara ya bọọlụ osi na ngada atụ otu n'ukwu elu tie kokoko egwuregwu ebido oketele ugbu a ọ dị ọkpụ abụọ Arsenal gụrụ ndị Atlanta Eagles. ihe onye nyere ya Rashidi Yekini ọ kpọrọ ụbọ naanị ije nwayọ Rashidi Yekini ọ gbara nnọọ ọ gafere onye nche goolu nke ndị Ochie Rangers bụ Judith ewebatara ya n'ọkara nke abụọ. Ọ dị egwuregwu na-agakwa n'ihu. Onye ji mkpọmkpọ ugbu a ọ bụ oke tentem onye ka enyere ya Ifeanyị Onyedika ọ ka dị gị n'okwu. Egwuregwu tọọchị onye chi ya onye nche goolu bụ Judith onye na-agba aga ọ bụ akwara mmadụ gbetuo n'ala. Yekini ọ chọrọ ka ọ gbaa ọgọdọ ma ọ gbajọrọ ya onye ji Tito egwuregwu dị gị n'okwu na onye ji Milito onye ya oketele ọ tụpụ ya n'ihu chụpụ onye ka ọ na-achụ ọsọ mgbe oketele ji egwuregwu Judith si ya na mgbọ gị nne onwe ihe Yekini mere gị na ịhụ na ije nwayọ Judith parị ya wụsị asị ya onye ka iji na-ejikwu egwu ọwụmụ ka iji egwuregwu ndewo nna ọ bụ oketere kpọrọ ụbọ nke ahụ si n'akụkụ gbapụta ya nke a na-akpọ corner kick. Enweghị ebe ndị Atlanta Eagles ji azụ aga ha gbalịala wee sara otu ọkpụ. Onye hụrụ onye ugbu a bụ linesman ya Sam mana o si elu igwe na-amara njakịrị. Ndị anyị egwuregwu mkpọmkpọ na-aga n'ihu. Onye ji egwuregwu na-egbu o gburu gị egbu Milito ọ gbara gị mkpọmkpọ nkarị. Onye ji Chima in 97 minutes oketele Rashidi Yekini Ima, you can't score Rangers goalkeeper, you score Judith. That's the only person you can score. Only Judith. You don't go easy. No happy because only Judith you score. You don't score Rangers keeper. So don't be happy yet. Ndị na-agba mkpọmkpọ na-ahụsikwa anya maka njakịrị a na-ama ha dị egwu. Yekini ọ chọrọ ka ọ zuo okwu. Yekini ọzụ ọka gafere obi ya ebutuo ya n'ala. Milito ọ gbajọrọ ya. Onye ji nna anyị Tito Field Marshal nna anyị Tito egwuregwu ọ dị gị n'okwu nna Ochie Rangers Ifeanyị Onyedika onye nze Ochie Rangers Ifeanyị Onyedika ọ tụrụ egwu ebe ka ọ na-aga mgbe a nọchiri ya ụzọ mba na onwe ebe a sị ya nwe ọ gụnyere ya ọkụ n'aka ebe ka Ifeanyị na-aga ọ na-aga ka ọ maa ya mmiri oyi n'aka ọ dị egwu lee ya n'ije nwayọ ọ gba ya wee ugboro gụnye onye nchebe ọkụ n'aka n'ebe anya ọ dị egwu ọkwa egwuregwu ka a na-ahụ ebe a. Yekini nke Atlanta Eagles hụkwara obi ya egwuregwu abịala n'isi njedebe. Aha m Milito. Yes sir. Ndewo biko egwuregwu a gbara biko kedu ihe chọrọ iji ya wee mee? Ha ikwu nwe egwuregwu a dị oke mkpa bụ maka iji kwanyere ndị egwuregwu ndị gbara Rangers bọọlụ gbakwara Nigeria bọọlụ na mgbe gboo. Biko ụmụ Igbo na-enwere n'obi aṅụrị ọ bụ ihe akụkọ na-ewu ndị Ochie Rangers. Egwuregwu nke a
bịara n'isi njedebe n'udo na ọṅụ. Ndị Rangers gbara ndị Atlanta Eagles ọkpụ abụọ chara acha. Ha ji nke ahụ na-asị ndị Atlanta Eagles na mmiri ga-ama nwa agụ ma ọ gaghị amachapụ akara ọ tụrụ n'ahụ ya. Ndị Igbo sikwara na agadi nwaanyị adịghị aka nka na egwu ọ mara agba. Ndị Ochie Rangers sọrọ ndị Atlanta Eagles egwu ahụ n'anya. Ha kara ịgbazu ha ihe karịrị ọkpụ ise mana ha sịrị ka o beso n'ọkpụ abụọ n'ihi na ndị Igbo na-asị na ihe ka nkụ ọ dị mbụta. Ndị nwe okpuru bụ ndị Atlanta Eagles jizi ume nkubi gbalịa were otu ọkpụ gbaratụ aka ahịa. Ha jiri nke ahụ wee merekwa mmadụ kwa. Ndị Atlanta Eagles nara ọkpụ abụọ ndị Rangers sonyere ha ka nwoke. Ha enweghị nsogbu isonye ndị Rangers gbapụtazi. Ndị be anyị sịrị na oriri abụghị ọnụ nkafie. That guy, they're supposed to handcuff in hand before he come play. When you come on Monday, you kill someone. I know you back. You take a picture. You take a uniform. You know, the Super Egwuregwu Rangers. Nna ndewo biko kere aha gị onye nze ọ bụ gị nyere goolu ahụ nji wee meri kedu ka ọ dị gị n'obi obi dị m aṅụle nnukwu nnukwute m ihu ume ka ọ bụrụ enwe m ohere iso ndị melụ Naijiria obi aṅụle na mgbe gboo ma tata bụ Enugu Rangers International ndị nke bi na America. Mụnwa na onwe m na-eti egwu agbakwa m bọọlụ. So na ọ bụrụ m nnukwute ihe ọṅụ bịakwazie nye goolu ife na aṅụli na-ebuzi m ka chinchi. Na ndewo. Thank you. Daalụ. Biko ọ bụ gịnị bụ aha gị? Afa m bụ Ikenna Benson Chukwuemeka Ejendụ. Ahụ na iso ndị isi na Rangers. Biko ị bụ onye na ihe egwuregwu a na-eme taa? Ọmụnwa bụ nke ndị oyibo na-akpọ the national patron ndị Rangers ndị nọbụ na Nigeria mecha move na USA America. So ọmụnwa bụ the national patron. Itinye in another way ọmụnwa bụ onye dị in charge ifere na na-eme n'ụbọchị nke tata. Biko ọ bụ gụwa tụpụtara atụmatụ nke a? O nwere onye a na-akpọ Emeka Ịkpa. Emunwa bi na Charlotte, North Carolina. So mana enwe m enyi nwoke na-akpọ Emeka Ịkpa. Mụ na ya kpa maka ya nwesịa ya go on na mokwu ya n'azụ. Biko anyị kelere gị ka isi wee na-achịkọta ndị otu a nsi wee kwadokwa na-emekwa mmemme nke a wee na-aga n'ihu. Biko chide ka iji. Daalụ. Ndewo. Daalụ jisi ike. Thank you. Arabichi otu ọzọ. Ndewo. Biko kedu ka ị mere? Ahụrụ m gị ka ya gị na ihe na-eme. Egwuregwu agbara taa ọ dịkwa gị mma? Ụmụaka chọsiri imelụ anyị arụ. Mana nsogbu adịrọ. Mana ọ na-abata dị mkpa asị na isi toro tokwudokpu ọgbọtọsi ochara ibi ya. Ndewo. Ndewo. Maazị Stone Igwe bike ndewo. Biko kedu ihe ejiri maka ya wee mee ihe nke mere taa? Well, the part of our program, for the weekend. I went a convention of ex-Enugu Rangers Players Association for our second year. Yesterday, then other people, other teams not here. Most of them were from Greenwich, and Joy used the opportunity, to before our main event in Anyasia. Yes. Ndewo. Ndewo, my brother. Because bụ onye gburu ndị a sọrọ mpi Mkpomkpo opi. Biko kedu ka isi hụ ihe egwuregwu emere taa? Ya ihe egwuregwu emere taa nke mụ na onwe m bụ Samuel Onyaka. Egwuregwu emere taa bụ ihe kparịa m ndị Atlanta Egwuregwu wee kenee Rangers ka ha wee bịa.
ọbịbịa anyị n'obodo nwekwana through the power of Sir Benson Ejindụ. Ọkwa na umenwuru ịma na ọ gara enwe isi for the past 2 weeks na ọ na-eme anyị arụ a na-adụ anyị mma. Ndị niile njụrụ ajụjụ kọwara na obi dị ha ụtọ na mmemme nke a. Obi na-atọ m regere, obi na-atọ m regere. Obi dị m mma. Obi asaka m. Obi ụtọ m. Ọ bụrụ m nnukwute ihe ọṅụ. Enwe m obi aṅụrị. Ọma ọ sọbụrụ m nke ukwuu. Obi sọ m ụsọ ọsọ ka m. Obi m dị ụtọ. Chineke nọ n'eluigwe mana obi m dị ụtọ. Blood pressure adago na-achọzi ịkpụ na so o gosi m na obi m dị ụtọ. Aṅụli na-ebuzi m kachi ntị. Aṅụli na-ebuzi m kachi ntị. Aṅụli na-ebuzi m kachi ntị. Kachi ntị. Ọ bụrụ m nnukwute ihe ọṅụ. Aṅụli na-ebuzi m kachi ntị. Lezienụ ka ụmụ ibe si enwe obi aṅụrị. Ndị be anyị otu n'ime ndị nnukwu ọbịa bịaranụ si Naịjirịa bịa bụ Taiwet Ikpechukwu. Ọ bụkwa na onye ama ama na onyonyo obi aṅụrị ya na Milito na-akparị ụbụbọ. Ndị be anyị ọgwụnụ ka anyị ji ugbu a ka ọ dịba n'uhuruchi mgbe a ga-ezukọta maka emereme ịgba ọnya ego bụ ebe ọgbakọ nke a hibere isi. Anyị ga-ahụnụ na mgbe na-adịghị anya. Ọ bụ m Amalinze JJ Azị. Ndewonu.